aka aja aja aka aja aja na-ewute ọnụ mmanụ efula kịta ji ya mgbe a na-akọcha ji ya obere ji ka m ji wee kọcha ya ndị buru ibu na ya ara ka nka mana inezi ya kịta ịhụna nna ayọrịzikwa ịbara n'ime onye nwaanyị ya ntị gọọmenti tinye iwu na ego inwe na bank ya etinye iwu na ego inwe na bank ịfụna m ụkara gị bụrụ ọgaranya maka na etinye ha n'iwu kuchie ya ọmụ ya na-enyezi gị nri mgbe ị gara eme nna ifụkwa ka o siri dị ọ bụrụkwa ji 5 ma 6 ikpo ime ka mụ na ụmụ mmiri mana ịmana ị nwere ego ma nso gị weta ego ka anyị tinye na ihe gbasara ugbo ị na-eme nna onye ọbụla ya egbuchado ugbo mana agụụ na-agụcha everybody lekwu ya ọhịa abịa na-abịa na-eme anyị eriji arụrụ arụ ma anyị bịa anyị eriji arụrụ arụ ma anyị bịa ana m egodi ya n'afịa ya erikwanụ ka onye ọ dị egwukwanụ ji egwu ya ndị na-ebupụtacha ji ahụ ile anya fụfụ ahụ nke ụmụaka mụtara ka ha ga na-eme iruo mgbe ahụ ụmụaka otu ha na-ebupụta ihe ha amago na na-egbuwago ugbo ji ụmụaka ha amachago ihe bụ na ada di ha na-akọ ji ha amaghị ama tata bụ 31st mana ha amaghị ama na ugbo ama nna ha ọkwa ihe ka papa gị na-eme gị na vileji ma ịbata ụlọ ị na-eme anyị na-achọ ịpụ anyị na ojide gị ụmụaka abịa ka unu je gboro nji ụmụaka abịa nye aka ka unu je kpopụtere nji ndị na-egwu egwu na dị iche ndị na-eme mkpopụta na ji iche ndị nke na-esi dị ji esi ya ga-eri na-adịkwa iche amakwara m ebe ụnụ kwa akwụ etiwe mkpu ha mana o nwere ofu ihe nchọ ka m gwa gị o nwere ihe merenụ mgbu ahụ anyị na-eti for over 2-3 years about ugbo ama mma gị nwa ị notisiri na ihe dị very cheap ihe a na-eri dị cheap this Christmas ji dị as cheap as maka so many people egbugo dị ugbo rice dị as cheap as maka many people bara na the rice ilekwa anya because ọ nwụrụ nke emere import rice dị very cheap ji efu dị very very cheap even garri a pint of garri nọchazara 700 one pint of garri many people bere gbuo ugbo ịma na okwu a mgbu a na-eti na social media bụ a na-eti onwere ndị jiri ya wee kpọrọ ife iwere ya kpọrọ ihe ọ ga-abakwara gị ọ bụrụ ọsụsọ ebe agba ọtọ ka a na-elele ịnọkọta ṅaa ntị na o nwere ihe dị mkpa so ya bụ ihe dị mkpa mere so many people ha egbu ugbo ndị gburu ugbo oriri nne na ugbo ji m ahụ ebe a na-egbukwana ya egwu ụmụgori ndị ebu ụzọ gbuo ebu na ya adị magịla ede ugbo ji kịta ọ ya ka anyị na-eme anyị na-ahabe ha na-ewepụtasị ndị anyị ga-eji wee kọ n'ara ọzọ ọ ndị anụnwa ka a na-akpọcha awana ndị anụnwa ka a na-akpọcha ụmụ otu ndị agha na-eji akọcha awana ịkọ iji ya ara ọzọ kịta onye gị more than like this it's a simple something ndị mgbe gboo ma anyị ihe a ndị mgbe gboo maara anyị ya nke ukwuu karịa anyị nwa mana oru n'oge nke anyị ihe anyị na-achọ bụ ndebe anyị na-eche ndị ọcha ndebe anyị na-eche ndị ọcha ọ bụdị ndị ọcha ga-egburu anyị ugbo ji a ọ bụdị ndị ọcha ga-egburu anyị ugbo rice ifuru na nke ekwutere ekwute many people bịara n'obi were je baa n'ugbo ahụ take the risk gbuo dị ugbo ifuru na garri dị cheap rice dị cheap akpụ dị cheap ji dịkwa cheap ka eke obi dị gị ya ọ bụrụ ifuru ihe dị iche dị anyị nwekwa ara ọzọ ọ na-adịkwu mo shipa ihe abụkwarị ọ dị sa cheap ọ na-ekwu okwu ya bụ ha ga-eji aka anyị wee solve then ụfọdụ so n'ọkwa maka insecurity actually that is true insecurity is one of the reasons so many people ji a na-enwezi interest ihe gbasara ịba n'ugbo ahụ ma nke ndị ugwu ji nna ma ha emebisiri anyị we know all those things mana nwanna anaghị ekwuru mgbawu wee gara n'ọgụ the answer is no mana nwanna a ga-ekwuzi na a na-abịa eti akị ọwa anyị ekwuzi maka ya wee ji iti akị mana nwanna anyị arapụziri ihe ya ka ọ bụrụzie nọ like that mgbe e meriri anyị n'agha mbụ agụụ ka eji emeri obodo n'agha agụụ nweta ha n'ụlọ n'ụmụ nwaanyị anyị fụ na-agba n'iro agụụ si enyere nwaanyị eme nwaanyị oje gbaba n'iro maka ihi na onwere ume nwaanyị aka esiri ike bịa na-agbakewekwara n'iro ahụ ị na-afụ because ọ chọrọ ị na-anọ always on ebe ọ ga na-anọ mgbe niile ga-abụ ebe nwụrụ ebe dịgoro comfortable mgbe ọbụla ị na-ate nke datara ị ga-anọ everywhere comfortable for you everywhere comfortable for you ịfụ ọnụ ihe emeta ya mgbe ahụ ịnọkọta ijekwa n'ebe ịma ndị comfortable ka ị wee nwee ike ime ka iwe to become comfortable place for that place and na ọ bụrụ iwu ka ọ bụ na iji abụ ebe ọbụla ịpụta na every morning na ịpụta na ị ga-anọ na-ete mgbokwu na-ete mba aka ma ọ bụ nwoke dị ka ga-epụta na-agagharị
ofu challenges enwetara na ugbo a challenges nwetara na ya bụ na ọ na-abụ egbucha ya ụmụaka yahoo ji ahụ akọnye na ala anyị na-abịa echi ya nche maka na ịkọnye alabata atọ ụmụaka yahoo ogote akwa na abụọ bịa n'ebe ahụ ịkọrọ iji bụrụ ji ya bụ ihe anyị na-anya kịta anaghị mana ji ma kịta na ụmụaka yahoo ezugo m ori ji ebe a ha abịaga ebe dị n'ime ha ejigo ugwu abata ukwu ji 10 gboro na sie rie ha efetagokwa na dis one egwu na abata ukwu ji 3 nsị ya mba ka ha bụkwa ihe ọbụla na-emebe gwuru ji m maka nwere ike mgbe ị ga asịrị ala ụlọ mgbe ị ga na-echigata azụ ọ bụrụ na ji gị gbasa aka if that's the challenges anyị na-enwe ọ bụrụzi na nna m abata maọbụ na ihe ịbata n'ozi ụmụaka gburu iyi na ha achọ ibere ohuru nọọ ihe a ka ha ga na-apị onye bara aka ọsọ na nwa ya na-apị ihe ọpịpị ha apịpazi ọji enwe ihe ọpịta ozugbo ohi ji anaba anyị bụ ihe ala onye ọbụla zuru ohi ji ala aka apụghị ya n'ala ihe adịrị ezu n'ohi na be anyị adị ezu ohi atụrụ adị ezu ohi ezi adị ezu ohi ọjị adị ezu ohi ji ụmụ ihe ndị a adị ezu ohi ya na be anyị ọjị ji ezi atụrụ adị ezu ihe ndị a n'ori ọnwakwa nke adị mma ka si zuo n'ori mana onye ọbụla mere nke a na be anyị ihe ndị be anyị na-akpọ ya na aka apụrụ ya n'ala ya na omegwa alụ so jianụ m ike ma tuo m dị ji na ọ dịrọkwa n'izi ọ dịrị izi